O wutere na abịara ma abịaghị n'oge dịka o kwesịrị mana ọ dị m ka mgbe a na-akwado mmemme a ọ dị ka m so na mmalite were o si dị taa mana o wutere n'ebe ọ dị ukwuu a na-akwa ebe ka arịrị na abịaghị n'oge maka nke ọzọ bụ ihe nagara m abịaghị n'oge mana ama m na ọ ga-adaba ihe edebanye n'anya n'anya ọ bụ ya na Chibuza ahụ ogene ndị Igbo na Bond FM 94.9 a na-ekele onye ikwu na onye atachara ihe anyị mana ewu ndị Igbo a na-eji ike na-akwụ ya mana nke Hausa bụ ekwutu aka n'ike ọsa na-eme na-ekputu aka n'ike ọsa na-eme ha na-anụta ma Fulani a na-asụrụ ha ha na-aga ma nke be anyị bụ aka na-aga ebuga ebe a na-akpọ ebile egwu ị na-abịa ọrụ ebe ị na-abịa na-aka na-achị azụ sụọ ihe dị na ndị be anyị mana ka o si na dị Chineke ga-ewere n'ọnọdụ ihe gbasara asụsụ anyị ka ọ ghara ịbụ ihe anyị chefu echefu n'aha Jizọs. Biko ama m maka ọ dị taa nwere ego na-asị na nke taa n'opere na mmalite ya na ọdọba aga ọ dabatara n'anya Chineke na ọkụ o si chọọ ya mana ọ bụrụ uche Chineke nke afọ na-abịa abịa ga-akasịka ugboro n'aha Jizọs. Biko onye ọbụla na-arụ ya biko ya sụwara ụlọ aka asụsụ Igbo esịba na ọ na-anụkwa mana ọ na-asụ ka ha bụ ihe ọma ka ị na-emere na ọ na-anụkwa mana ọ naghị asụ ihe asụsụ na-eme na ndụ ndị mmadụ ọ bụ ụsọ na-ebunye ndị kụziere anyị ka anyị mara ka makwara ihe asụsụ na-eme na ndụ anyị wee weta maka na ị nwere ike ije na Burkina Faso gakọtara ma asụ ihe a na-asụ ihe ị ga-anụzi bụ ka onye Igbo na-abụ abụ abụ ọ gaghị eme n'ọnụ ikele Chineke ahụ ikele ọnụkwọkọworo onye Igbo n'ebe a ihe niile na-ahụ na ha niile na-abịa ka ntacha mfọdụ n'ihu ya bụ ihu onye ahụ na-asụ na-abụ ọgaranya ya n'ọnụ so na ana m asị biko onye ọbụla anyị amalitere bụ na anyị amalitere laghachi azụ adịkwazị ya biko a ga-ekele onye kwuru onye ka na-asị okwu unu ji bịa mee ka ọnọdụ agbalite unu onye ga-adụ ụlọ abịa na ndị Chike n'aha Jizọs ndị isi nwere ikikere were na-akpọ n'oge mmemme a na-asị ndị ọ ga-adịrịrị wee na-aga n'ihu maka ụfọdụ ịmụ na-ara ege Bond FM oge na-egekwa 92.9 ma ọ kwụọ elekere na abụọ na ọkara bụ ụbọchị niile Mọnde wee ruo Mọnde ị na-ama asụsụ Igbo na-akụzi mmiri akụziere anyị ndị kụziri nọkwara ebe a bụ ebe anyị siri na-emeju ụlọ mma ịnọdụ na Legọs dịka na n'ala Igbo ọhịa ha chọrọ ịchọrọ ịkụziri nwa gị soro nwa asụsụ n'ebe ndị ọha obodo nọ ndị obodo ndị ọzọ nọ ịsụọ ya na ndị ahụ agaghị ama ọ bụrụ ọ na-anị ya ịsụọ ya ị gaghị enwezi ihe na-ezi ezo n'ihi na nwa ga na-anụ asụsụ biko na ntị na-anụ ihe ha na-arụ ha na-ekwuọta ọ bụkwa ọha na masị ụbọchị nta ka chọọ dọwere ụbọchị a ga-akpụ isi abụọ ndị obodo biko